Ndewo ndị ọma, nke a bụ amarịcha ụzọ ị ga-eji mee ka ụmụaka nwee ike na-eri mkpụrụ osisi ma na-erikwana ya n'uju. Nọdụ ala ma na-ene ihe onyonyo arụ n'isi ngwụcha. Ugbu a, anyị ga-asachasị ma bechasịa mkpụrụ osisi a. Ka anyị na-ebechasị ya, anyị ga-agakwa n'ihu ịkpọpụta aha ha. Ị na-anya na ụfọdụ mkpụrụ osisi bụ mkpụrụ osisi ụmụaka na-enwe mmasị nke ukwuu na ya, mana ihe dịka ndị ọzọ ha adịghị achọ imetụ ya ọnụ chacha. Mana ime ihe dị otu a, ọ ga-enyere ha aka inwetacha uru niile dị na mkpụrụ osisi. Ịma, ọ bụghị ihe mkpụrụ osisi nke a na-enye ka nke ọzọ na-enye, mana ime ya otu a, ọ ga-eme ha nwee mmasị iri ya ma nwetakwana erere dị na ọtụtụ mkpụrụ osisi. Nke mbụ anyị nwere ebe a bụ anyụ mmiri nke bekee na-akpọ watermelon. Anyị ga-aga n'ihu ibechasị mkpụrụ osisi a ma wepụcha mkpụrụ niile dị na ya, ma azụ ga-eme na ha agaghị enwe mmasị. Ebumnobi anyị ebe a bụ ka ha nwee ike na-enwe mmasị iri ya ma nwee ezigbo mmasị na-achọkwana ya mgbe ọbụla. Ọzọ anyị nwere ebe a bụ unere bụkwa mkpụrụ osisi tọrọ ụtọ. Enwekwara m ihe ụtọ ọzọ m ga-etinye na ya nke ndị bekee na-akpọ date. Ihe ọtọ ụtọ a bụ ihe ga-emekwa ka ha nwee ike nwee mmasị, nke ndị bekee na-akpọ sweetener. Ọzọ anyị nwere ebe a bụ strawberry. M ga-edepụta aha nke ọbụla ka ihu ka esi ede ya n'Igbo. Ị nwere ike mkpọkọ ya na-ada na bekee, mana odide ya dị iche, maka na anyị na-ede ya otu ndị Igbo si akpọkọ nke ha, maka na ọ bụghị mkpụrụ okwu a niile ma ọ bụ mkpụrụ osisi a bụ ihe enwere n'asụsụ Igbo, mana anyị ga-edepụta ya otu esi edepụta ya n'Igbo. Ọzọ bụkwa ube bekee. Mkpụrụ osisi a mara mma nke ukwuu. Ọ na-enye ahụike ọfụma, mana ọtụtụ ụmụaka anaghị enwe mmasị na ya. Mana ebe m na-etinye ya ebe a, ị hụla ya, o nyerela m aka ime ka ha nwee ike rita nnukwu erere dị na ube bekee. Ọzọ anyị nwekwere bụ peach. Anyị nwekwere mango. Ugbu a, anyị ebechasịala ma mezichala mkpụrụ osisi anyị niile. Anyị ga-agazi n'ihu ugbu a ịwekọta ha ncha ọnụ ma kwọrie ha ọfụma. Anyị ga-akwọrị ọfụma na nke ndị bekee anyị ga-eji nke ndị bekee na-akpọ blender. Anyị ga-eji blender wee kwọrie ha ncha ọfụma, wee bịazie tinyechaa ya na mkpọ. Anyị ga-eji donye ya n'ihe nju oyi. N'akụkụ Europe ugbu a, ebe anyị nọ, ọ bụ oge okpomọkụ na-ekpo ugbu a, bụ ihe na-eme na onye ọbụla na-achọ ihe na-eju ya ahụ oyi ọfụma. Mana ihe a ga-arụrụ anyị ọrụ ịbụọ. Ọ ga-emekwa ịjụ anyị ahụ oyi, anyị nọkwara ebe ahụ ritekwa n'uru dị na mkpụrụ osisi a niile, ma nwee uru dị na mkpụrụ osisi a niile nke a na-adị enwe mmasị iri mgbe ọbụla. Mana site na ịracha ofu maọbụ ịbụọ na ihe a, ọ ga-enyere ha aka inweta nnukwu erere dị na ọtụtụ mkpụrụ osisi a, ma jukwa na anyị ahụ oyi. Anyị na-aga n'ihu ugbu a na-agbanyechesi ya na the popsol can, wee bịa tinyeche osisi a ga-eji na-ewepụta ya ma na-aracha ya dịka ihe nracha, dịka ice cream nke ndị bekee na-akpọ ice cream. Ị na-anya otu ya bụ amarịcha anyị kwọrọ si dị nwa rọpụrọpụ, ị ga-ama na ya bụ ihe ga-atọ ncha. Ọ bụghị naanị ma ụtọ ga-atọ, ma amarịcha erere a ga-enweta na ya bụ mkpụrụ osisi. Ebe a
ọnụ onye ọbụla na-ahazi mpịọm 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 iji gosi mmasị ha nwere na ya ebe ya bụ ihe dị. Ndewonu ndị ọma. Ọ bụrụ na anyị na-enegide ihe onyonyo a ruo ugbu a, echefukwana ibinyere anyị aka n'akara ịhụnanya m, ma denye ihe i chere na ngalaba okwu, ma tosaa ihe onyonyo a ka o nwee ike ruo onye nne maọbụ nna ọbụla aka, ka ha nwee ike imere ụmụ ha ihe a ma nweta elele dị na ya. Ndewo, ka ọ dị mgbe ọzọ.